ụmụ ụwa ọ Prince Guilo Alaska mume nwe osina mena ndị otu egwu m all the way from Australia na-ewetara n'omenala special ọ ka o si mee anọ n'omenala ma kwudosi ike n'omenala maka na ọbụla ndị ọcha ha nakwa eme omenala nke ha megara onye n'isi ma werekwa ịgba ọtọ na ịnya anwụle oge sọ ma were chọọ ya mma a sịkwa na omenala ndị dịrị ndị ka nke anyị wee dịrị anyị onye nwe egwu bụ maazị Ichie Mezuo Nwokoye alụsị maka aja o kwuola ya sị na ịhapụ omenala mewe omenelu n'ụwa ga-adịrị gị njọ mekwa omenala be nna gị ka ụwa wee dịrị gị mma nnukwu maazị kara aka udo dịkwara gị ya ọkwa ịsa ya gaba n'ihu ya dịkwara gị mma igwe anyị abatago ana m ekele Chief Anago Omenọ Mayor Ozudere Gburugbokoli na Ụmụ Oji nna m ukwu onye mere ka ga-emego ọkwa ịsa ya gaba n'ihu ya dịkwara gị mma kedu maka Chief Jonel onye ọma IBB nwa Chinemere 1 n'Ụkpọ Anambra State MD Jonel Garden Hotel Ejigbo Lagos ebe anyị na-ayọrị ndụ ọ ka o si mee anyị abatago ụmụ okorobịa wee kwekọtakwanụ na omenala ga-adị ụmụ agbọghọbịa wee kwekọtakwanụ na omenala ga-adị ndị nne na ndị nna ha ncha wee kwekọrịtakwa na omenala ga-adị ụmụ Igbo diaspora niile wee sịkwanụ na omenala ga-adị kwe na omenala omenala ga-adị kwe na omenala omenala ga-adị ụmụ okorobịa omenala omenala ga-adị ụmụ agbọghọbịa omenala omenala ga-adị ndị nna omenala omenala ga-adị ndị nna omenala omenala ga-adị onye ọbụla omenala omenala ga-adị ọ ka o si mee onye si na omenala adịghị mma ya echekwara mmiri ịsa ahụ n'elu ụwa ka ụmụ ụwa hụ n'anya kuwa bewe kuwa tiwe kuwa kọwa kuwe kuwa kilibe kuwa gba n'aka ana m ekele His Royal Highness Eze Obi Guilo nke atọ eze dị ọra mma ofosina nna m anyị kwụkwaga n'azụ o gawa n'iru nwoke ọma udo dịkwara gị igwe ekele kelere m ụmụ Igbo niile nọ n'ụzọ ije asị m ka onye na-eme ya gaziere ya o ekele kelere m ezi ọyị m Uchenna Ofu Egwu onye ọma si Imo Echi na Ide Atọ South wee bịa onye ọma hụrụ obodo ya n'anya onye nwe ọnọchikwa ya re abụọ dịka isi na ajụghị ajụghị na nụkwa ka ịgba m na ha kedu maka Chief Joseph Uchenna Dim onye onwe ndị Igbo niile onye ọma so ndị ọchị achị ọchịchị n'obodo Ọstrịa ekwulọbịa ka isi eje o onye onwe ihe na-eme karị akarị mmadụ ka eji aka ebe ụka nsala anyị udo dịkwara gị o omenala ọgadala ala ịma na omenala agaghị ala n'ụwa omenala agaghị ala ala nwanne m omenala agaghị ala n'ụwa ụmụ ụwa nọ n'olu m ịma na omenala agaghị ala n'ụwa ka m jụ na ọ ga-ala ala nwanne m omenala agaghị ala n'ụwa ụmụ ụwa nọ n'olu m ịma na omenala agaghị ala asị na omenala ga-ala igbu mmadụ ga-alagodi n'obodo ọ bụrụ na omenala ga-ala
anya ukwu na-ekworo lagodi n'obodo asị na omenala ga-ala iro n'ịkpọ asị lagodi n'obodo ọ bụrụ na omenala ga-ala yiri aka azụ lagodi ụlọ tupu omenala alawa mmegbu n'okwu asị gala n'obodo eziokwu egwere kwụrụ ọtọ udo achịba okorobịa na-eletụkwa n'ome ka o ji abụghị ya wụọ kedu maka aka na-akpọkọrọ anyị Chukwu Reverend Fada Isdo Udu Kanachi Ibe ọkwa isi anyị mewe ọgọ na Chukwu na-akwụ ụgwọ ọgọ Chineke gbara ka ọ gbapụta m okwu ọ ka o si mee emere nwanne m ọgọ ọ sị na o siro nne emere nwanna m ọgọ ọ sị na o siro nne emere m ụmụnne m amara ha sị na o siro nne emere m ụmụnna m amara ha sị na o siro nne emere m kọmuniti m ọgọ ha sị na o siro nne emere m ndị ọgọ m amara ha sị na o siro nne emere m eze oyi m ọgọ ọ sị na o siro nne emere m ụmụnna dị amara ha sị na mụ bụ eri aka m ji na-ajụ ụnụ ha aga m egburu n'onwe m aka m ji na-ajụ ụnụ ha aga m agala ụlọ orio aka m ji na-ajụ ụnụ ha aga m ajanụ mbụja mkpụrụ aka m jụọ ọnụnụ m ha aga m ajanụ mbụja mkpụrụ aka m jụọ ọnụnụ m ha aga m ajanụ mbụja mkpụrụ aka m ịhụkwanụ m esi isi aga m ajanụ mbụja mkpụrụ aka m ịhụkwanụ m esi isi aga m ajanụ mbụja mkpụrụ aka m omekoji ọgabụsị ya okwu aga m ajanụ mbụja mkpụrụ aka m omekoji abụkwana awọ aga m ajanụ mbụja mkpụrụ aka m omepụrụ onye ọ dịrị bịa kene aga m ajanụ mbụja mkpụrụ aka m ndị omepụrụ onye ọ dịrị ma ekene nụ aga m ajanụ mbụja mkpụrụ aka m okwere nkwe emeghe m ajọka aga m ajanụ mbụja mkpụrụ aka m okwere nkwa mee ya eme kasị akasị aga m ajanụ mbụja mkpụrụ aka m ụwa biko na aghọtaghịra m aga m ajanụ mbụja mkpụrụ aka m onye mere ka m mere emego aga m ajanụ mbụja mkpụrụ aka m onye mere ka m mere emego nụ aga m ajanụ mbụja mkpụrụ aka m jụọ ọlụlụ m ha aga m ajanụ mbụja mkpụrụ aka m jụọ ọlụlụ m ha aga m ajanụ mbụja mkpụrụ aka m biko jụọ ọlụlụ m ha aga m ajanụ mbụja mkpụrụ aka m jụọ ọlụlụ m ha aga m ajanụ mbụja mkpụrụ aka m ọ ka o si mee asị na ezi ọya dị echefu ọyị ya ana m ekele Chief Jeff Izito Iregwu ọkụ oburu ụzọ 1 na Steiermark Austria Amerikana bịara ụwa n'ala Igbo okwesi eze isokwe biri kedu maka onye ọma Samuel Amadi aka na-eme tokumbo na Austria nakwa na Belgium MD TB Export Nigeria Limited onye ọma si Igwe na Rivers State were bịa Sam ya dịkwara gị mma kedu maka John Okoye John O onye ọma si Okorolu wee bịa nwoke maka esi eme omenala n'ala bekee John O mee ya ka ọ bụrụ egwu anaka m ekele Maazị Jude Okonkwo Chairman Old Olu Division Union Vienna, Austria onye ọma si arọ ndị izu ọgụ ide atọ n'ọtụ wee bịa ọ ka o si mee ebejie ya wee kwedo n'ọgbụgba ọgbụgba igwe ana m ekele Chief Chidozie Ikeobi CDI
maka na n'obi ezi oyi m isokwa ndị buru ebu n'obodo ya dịkwa gị mma onye nke m ọ ka o si mee onye ajụjụ eji ọrụ Maazị Matthew Okeke MD Akachukwu African Shop Graz Austria First Executive Chairman Anambra Progressive Union Graz Austria Egbu Odike n'ọgụ ụlọ udo dịkwara gị nwoke ọma anakwa m ekele Chief Edwin Ezeala Agụjegbo 1 na Steiermark Austria onye ọma si Agbaja n'ehime mba local government area of Imo State lolotakwa na ọnwụ na-ebe na mberede ya ka nji na-ekwu na okoro tolite mere mgbe ya o ana m ekele Chief Emmanuel Ojiako nwa Chineme 1 of Steiermark Austria onye ọma bi na London obodo Eliza anakwa m ekele Chief Jude ebe m njọkụ aka ekpuchi ọnwa ndị Igbo niile Peacemaker London ka isi eje o kedu maka Chinedu John Okafọ onye ọma nọ na London pepe isokwe biri o anakwa m ekele Chief Vincent Uzoma Goodluck ihe 1 na Steiermark Austria ndị ọma bi na London onye a na-ekwu na-emere ihe ọ na-eme kedu maka Chief Emmanuel Enuenyi ọchị ọzọ wọlọ Steiermark Austria ọ chịrị ibukwara ụzọ hụ ụmụ Igbo n'anya ya ka ụmụ Igbo jisikwa ha n'anya onye ọnwa zụrụ ụmụ Igbo na moto biznes n'obodo Austria agbalịsịa ngele isokwara ndị anyị ji biri n'obodo ya dịkwa gị mma nna m na-emewe okoro na omesịa nne m na nna m na-emewe agbọghọ na omesịa na-emewe okoro na omesịa unu agaghị eme ekwe ya ọzọ unu emewe agbọghọ na omesịa unu agaghị eme ekwe ya ọzọ rapụ n'ụmụ ka mụ mere okoro nke m rapụ n'ụmụ ka mụ mere agbọghọ nke m mumesịa ma kwụsị mumesịa ma kwụsị mumesịa ma kwụsị na okorobịa mara mma omume mumesịa ma kwụsị mumesịa ma kwụsị mumesịa ma kwụsị na agbọghọbịa mara mma omume mumesịa ma kwụsị mumesịa ma kwụsị mumesịa ma kwụsị na omenala mara mma omume mumesịa ma kwụsị mumesịa ma kwụsị mumesịa ma kwụsị na mgbe achara ga-awụnyela ajọ ọhịa ka anyị mere nwa okorobịa na okorobịa mara mma omume ụmụ okorobịa ka anyị mere nwa okorobịa na okorobịa mara mma omume ụmụ agbọghọbịa ka anyị mere nwa agbọghọbịa na agbọghọbịa mara mma omume ụmụ okorobịa ka anyị mere nwa okorobịa na okorobịa mara mma omume ụmụ agbọghọbịa ka anyị mere nwa agbọghọbịa na agbọghọbịa mara mma omume igwe ụmụ okorobịa ọgbaghara abatago n'ime ụlọ unu aṅụjuola para n'isi ọgbaghara abatago n'ime ụlọ unu aṅụjuola para n'isi unu aṅụjuola para n'isi ọgbaghara abatago n'ime ụlọ unu aṅụjuola para n'isi Nnewi Local Government Area of Anambra State ọgbaghara abatago n'ime ụlọ Omenụka akụ n'Ọstria para n'isi
Social Union ọgbaghara batago n'ime unu nwoke dị ebube ọ ga-adịrị gị mma a na-ekwu ekwe na-eme eme udo dịkwara gị nwoke ọma ọgbaghara batago n'ime unu kedu maka Asọka eze na-agụ onye ọma si emelata Nnewi South Local Government Area of Anambra State ndị ọma bi n'ala Igbo ọ ya dịrị ụlọ mma abatago n'ime ụlọ ụlọ agụjuola para n'isi ọgbaghara abatago n'ime ụlọ ụlọ agụjuola para n'isi igwe ana m ekele Chief Godwin agwara onye ọkụ omewolo star maka Ọstrịa onye ọcha bịara ụwa n'ala Igbo aka na akara ya ejikọta egwu highlight music dị mma n'ala Ọstrịa nakwa n'Europe niile oyibo ndị ụwa ụmụ okorobịa lelotakwa na okwu adịkwaghị ofero ya mere onye chi ikwu ihe ọ chọrọ ikwu ya kpachakwa anya ya n'elu ụwa onye ọrata aka okwu eze tupu ya ekwuo maka onye si n'okwu dị ofere ya ruo ebe mmadụ nwụrụ ya kwuo sọ ya bụrụ onye a ka o ji anya wee hụrụ mmọnwụ ọkụ si mee a sị na omume ka esi ama onye ha oge n'anya kedu maka Sunday Kevin onye ọma nwere business company n'ala Ọstrịa obodo ndị ọcha nwoke dị ebube abịrịba nwanyị isokwa na ndị anyị ji biri o ya dịkwa gị mma nwoke ọma ajụjụ eji ọrụ m Chief Innocent Emegwere ọchịagha nwanyị na staya maka Ọstrịa a na-ekwu ekwu a na-eme eme businessman na Ọstrịa ọgaranya ngadanga onye ọma si awọ mma ọma wee bịa ọchịwụọ ọ ya dịrị gị mma anakwa m ekele obere nwa na-emewe ọfụma n'ala Ọstrịa Yemi Nweje the young millionaire onye ọma si Delta steeti wee bịa anakwa m ekele Mr. Franklin Obi Arụngwa onye ọma si Ezirihite Mbaise wee bịa Obi Afrịka niile ya dịkwa gị mma tamakwa okwu eze tamakwa okwu eze tupu gị ekwue tamakwa okwu eze tamakwa okwu eze tamakwa okwu eze tupu gị ekwue tamakwa okwu eze okorobịa gị ka mụ na-agwa okwu tabakwa okwu eze okorobịa tabakwa okwu eze tupu gị ekwuo tabakwa okwu eze ma ndị na-ekwu mma ma ndị na-ekwu njọ tabakwa okwu eze okorobịa tabakwa okwu eze tupu gị ekwuo tabakwa okwu eze ma ndị na-anụ mma ma ndị na-anụ njọ n'elu ụwa tabakwa okwu eze okorobịa tabakwa okwu eze tupu gị ekwuo tabakwa okwu eze okorobịa gị na-asịrị biko ejucha akwa ọfụma tabakwa okwu eze okorobịa tabakwa okwu eze tupu gị ekwuo tabakwa okwu eze maka onye gbaa ma agbapụghị ya eburu n'elu ụwa tabakwa okwu eze okorobịa tabakwa okwu eze tupu gị ekwuo tabakwa okwu eze okorobịa ọkụ isi kote bụ ọgba ya n'elu ụwa tabakwa okwu eze okorobịa tabakwa okwu eze tupu gị ekwuo tabakwa okwu eze arịsa eji eji ọgụ ome ka nwa eze nwa osina ọkwa ihe dị mma ka a na-enwomi enwomi udo dịkwara gị nwanne m ichọkụ nọ n'ụlọ nwanne m ma ọ dị ya na n'azụ n'ahịa ya nụtakwa ọfụma onye asịrị nụtakwa ọfụma tupu gị asịba nụtakwa ọfụma onye natara eze okwu mkparị ọkwa ya kparịrị eze nụtakwa ọfụma onye asịrị nụtakwa ọfụma tupu gị asịba nụtakwa ọfụma onye ọkụ nyụrụ n'aka ọkwa ya menyụrụ ọkụ nụtakwa ọfụma onye asịrị nụtakwa ọfụma tupu gị asịba nụtakwa ọfụma maka onye eji n'aka ọkwa ya bụ onye ama nụtakwa ọfụma onye asịrị nụtakwa ọfụma tupu gị akọba nụtakwa ọfụma ọkụ si mee
ekele Chief Umoke Afọ Chibueze osisi pụtara ihe 1 na Steiermark Austria osisi na-amị okwu eze binelu isogo biri o onye ọma si ezi ite na-agwata local government area of Anambra State onye ọma ka ịbụ anaka m ekele Chief ACU onye ukwu agba Isiangele 1 onye ọma si ụzọ agba Ikedu local government area of Imo State wee bịa oke nwa na ị ga-adị o kedu maka ezigbo nwanne m Chief Austin Chibuike Nnadi Chinyerego 1 of Steiermark Austria onye eze onye nke m udo dịkwara gị o wada ngwa igwe ọkwa maka ihi mmanya na ego ka iji ree nwanne gị mgbe maghị na ị gaghị azụghata ya witi milion o ọkwa maka ihi lokal politiks ka iji bee onwe gị kerekere n'elu na ịka nwere ugwu n'obodo mana ị maghị na itipiago ọkwa maka ihe ndị na-ebi n'obodo ka eji akpọ gị mkpọrọkọ ọnụ ị maghị na mgbakọ ọnụ na-egbu dike oke mkpacharakwa anya gị ọkwa maka ihe lo mentaliti ka iji ree dịka iji eje mba mgbe ị kwadoro ije mba nwanne m ị chọwa dike mgbe ịhụ na ihe eseti igwe n'obodo ị chọba dike mgbe ihe dike na-eme dapụta n'obodo ị chọba dike oluka ọ gbahụrụ gị n'anya ibebe ngara mara mgbe ịhụ na ihe emebisigo ibebe ngara mara mgbe ịhụ na emego onye kwụsị gị n'azụ ibebe ngara mara egwu ejideze ya n'obodo ọgbawaji ọsọ ndụ ya low mentality ajọka n'ụwa low mentality ndị low mentality akarịala n'obodo ndị low mentality ajọka low mentality ha nọkwa n'ebe niile low mentality ha nọkwa na ndị ọchịchị low mentality ha nọkwa na ndị nkụzi low mentality ha nọkwa na ndị ahịa low mentality ha nọkwa na ndị eze obodo low mentality ha nọkwa na ndị chọọchị low mentality ha nọkwa na ndị chief n'obodo low mentality ha nọkwa na ndị Igbo low mentality ajọka n'ụwa low mentality ọ na-ebe mmadụ ego n'obodo low mentality ajọka igwe asị na ọgọ bụ chi onye ana m ekele Maazị Vitalis Mmaleka Nlebedum MD Magos Nigeria Limited ezi oge na ị ga-adị o onye ọma si obi ọhịa Idato South Local Government Area of Imo State wee bịa ọ sị m kelere ya Chibonaventure Ume Bobby ogbugbu enyi 1 of Steiermark Austria ọgaranya obiọma ezi mvita agwata ka isi eje agbata obi onye bụ nwanne ya ana m ekele Mr. Hajurus Ilo Highman udo dịkwara gị o onye ọma si akpụ Agụata Local Government Area of Anambra State wee bịa ọ ga-adịrị gị mma Jemekwe okoreru eru kedu maka onye ọnwa dafia na Austria ikuku eburu ya Chief Patrick Olisakwe ebe na aja ụlọ fụ Nweke were ngwa ọjị Ikwo Local Government Area of Imo State nwoke ọma ewo okoreru eru nne m okoreru eru
gbara ọgọdọ ikuku eburu ya ọgwada ngwa anọ m n'ọstreti egwu m ma mmọnwụ nọ n'ụlọ agbara m ekwe ị chọrọ ịhụnanya ana m ekele Chief Ụba Ọgụnọ Ebokolike Wala fọrọ ugwu the Deminọ Local Government Area of Anambra State nna m ukwu ezi ọhịa na-ejefe ọhịa ahụ udo dịkwara gị ebe jie ewegwe ruo na ọgbụgba igwe o ruola na omume ụmụ okorobịa ewegwe ruo na ọgbụgba emeka mee ya ka ọ bụrụ egwu kedu maka Steven Happiness Nweze Papa Ejike mmiri na Italy onye ọmachi ụmụaka na Njaba Local Government Area of Imo State onye nke m udo dịkwara gị o anakwa m ekele Ọstrị onye mụ echi nwa dike National Social na nka Ọstrịa ejiwete nwasị ụmụ dị atọ na Ọlụ Local Government Area of Imo State ọ ga-adịrị gị mma o ka ijebesiere Portugal ka ije ekele ezi ọyị m Obinna Edozie Ọbaịnọ Swiss ezigbote nwa hụrụ obodo ya n'anya onye ọmachi ọkụzụ na Anambra Steeti wee bịa ezi ọyị m asị m ihe mekwara gị o ana m ekelekwa onye ukwu Emmanuel Nnaemeka ịma ego ise the magician akacha nwata n'Ọka Anambra State Capital karị ka ịdị too much o nwoke ọmụdo dịkwara gị o ụlọ Ọstrịa na-ekpere gị ekpere ogologo ndụ gaa n'iru onye nke m